Ndewo ndị m hụrụ n'anya. Kedu ka anyị mere? Mama na papa kwan. Eji m n'aka na onye ọbụla nọ n'udo. Ọ ka bụ m, enyi gị Ebube. Taa, ana m ewetara unu ilu Igbo ọzọ nke na-asị, ọkụkọ chịrị ụmụ, ọ chịrị ekwurekwu. Ọkụkọ chịrị ụmụ, ọ chịrị ekwurekwu. Gee ntị nke ọma ka ịmụta ihe. Ilu a na-akụziri anyị na onye ọbụla chọrọ obi ụtọ ga-ejisi ike ịnabata nsogbu nakwa ọrụ na-esote nke ahụ. Ọ bụrụ na mmadụ chọrọ inwe amamihe, ọ ga-enwe obi umeala ịkụziri ndị ọzọ. Ọ bụrụkwa na ị chọrọ inwe ego, inweta ego ahụ, ị ga-enwe obi inyere ndị ọzọ aka. Mgbe ọbụla mmadụ nwetara onyinye dịka inwe ego ma ọ bụ amamihe, o kwesịrị ka onye dị otu ahụ were ya nyere ndị ọzọ aka. Ka anyị mata na ọ bụghị naanị ihe ọma na-abịara mmadụ, nsogbu na-esokwa ya oge ụfọdụ. Nke a mere ka m cheta akụkọ banyere otu nwa akwụkwọ aha ya bụ Obinna. Obinna bụ nwa maara ihe nke ọma. Ọ na-ege ntị ma na-amụta ihe onye nkụzi na-akụzi mgbe ọbụla. Obinna anaghị eme mkpọtụ mgbe onye nkụzi na-akụzi ihe n'ihi na ọ chọrọ ịmụta ihe. Mgbe na-adịghị anya, Obinna malitere ime nke ọma karịa ụmụ akwụkwọ ndị ọzọ. Nke a mere ka mgbe ọbụla onye nkụzi na-akụzi ihe, ọ na-akpọ Obinna ka ọ bịa kọwaa ihe n'iru ụmụ akwụkwọ ibe ya. Nke a gara n'iru na-eme nke mere ka ụmụ akwụkwọ ndị ọzọ na-abịakwute Obinna ka o nyere ha aka, kụziere ha ihe ha na-aghọtaghị site n'ihe onye nkụzi kụziri. Oge ọbụla n'ụlọ akwụkwọ, Obinna na-ahụta onwe ya ka ọ na-akụziri ndị ọzọ ihe, ma n'ime ụlọ akwụkwọ ma mgbe ha pụrụ igwuri egwu. Obinna anaghịkwa enwe oge ịnọrọ onwe ya chee echiche.